The Bluetooth device is ready to pair. The Bluetooth device is connected successfully. But I'm really somebody. But I'm no one to be the engineer below. I'm a pocket for you. Iwondoma meje mono Imo State ndemma alo were muromne na Bolachi ashimonye shirike ochi ya zere onye na-emekwanụ n'elu ụwa ọkwanụ ha ekweji akpọ ya onye na-emekari mma ashimya jichike onye megakwanụ ka ọjọọ ya wetuo aka n'ihi na ome mma memakwa mma ome njọ memakwa njọ onye arụrụ ala na-arụ ama gbaso ya n'azụ ashi ụkwụ na-aga wam anya na-agakwanụ zamzam na ahụkwanụ ya aha ewu izu ụka ọhụrụ anyị chịkwa n'izu ụka ọhụrụ Chineke nna mepeela anyị ụzọ ya kwala anyị ụzọ enyekwana anyị ihe niile ụha anyị chọga mezuokwana anyị ebumnuche obi anyị enwekwana ebe ọbụla anyị ga na-aga anyị azọghere okwu ka Chineke kwajiekwanụ okwu anyị mee ka izu ụka akpọọla anyị ụtọ ka azụtọkwana anyị ụtọ arie alias Babalika, Umenage, one of the Yagua. Arịmma ụmụnne Chineke jiri chọọ mme mma kpaa aka m chanabaganụ na ha omume anyị makọla gị akụkọ keta Mọnde ahịa Orie abalị 21 ke ọnwa itoolu ọnwa Septemba afọ 2020 onye jikwa n'isi akọta aka ụkwame nwanne gị nwoke Maazị Uchehara Prince Chima dat Owere Pikene na obi ara eme mma tọọ obi ara eme mma Facebook emechiela m ike mola Facebook nye m restriction nwobịa nwele fans m na block nwu ji aka nwu na block nwu mba akpa aga enye ndị mmadụ notification mmecha program na ndị mmadụ chike ibe ka enwekwana onye hụga gị ka enwekwara onye hụga gị ịbịaga online so ma jụ ajụjụ nwochi Facebook mola enye gị restriction nwele most of your fans block chanwu agazi hụ na-enweta
notification gị na mecha program fụọ ma ahụ ka nwụ na ga-ebebe agwama ndị mmadụ ya kwana ma nwụọ ga-agwa nwụ agwa. So biko mere m ebere share this broadcast ka ndị mmadụ marakwashi Owerri Pikin aba na ọgbakọ dama na-akpọ maka amamihe problem ya onye kwu eziokwu ya ejeje delete post ya mmebe na ihe ọkwa ndị osochi egbu mme na post a page ma ị ga like hụ ya you pass ga agafere ya enwe ndị likere ya ọwụ mme post mana ejeje report m to Facebook jeje report ọgwa Facebook show Owerri Pikin lee ihe mmere m ji delete ha chọga ka blọkụ akaụntụ m anyway emepeela m Facebook ọzọ data Owerri Pikin chọkwa na ya like ya ebe ahụ so that eshola nwa blọkụrụ ebe ma laghachi ebe ahụ ọ gbara ruo owutegami nne na I'm happy at all. O deberela na steeti Imo it has debrede ndị omeiwu steeti Imo ekwuola she ahụ awụkwa nwo mere iwu ọhụrụ ahụ ka ahụ kwugashi aka chiga steeti Imo ahụ iwu akpọrọ Criminal Justice Administration Law ka ahụ kwugashi enye n'aka chiga steeti Imo ewu ndị ahụ opu ikikere ịnwụchi onye ọbụla ọ chọrọ ịnwụchi ma kpọchiekwa onye ahụ chịkwa ya ga-ahafụ onye ahụ ma ọbụla ọ chọrọ ịhafụ ya. Onye omeiwu ịrọfụrakwa na iwu ahụ ewu onye omeiwu nọchitega anya kansụl Uguta n'ụlọ nzukọ omeiwu steeti Imo ewu Maazị Frank Ụgbọma. O kwuru she ahụ rụkwara ya anya ochie wefụtara iwu ahụ chi ihe ndị ahụ dere ahụmahụkwa he nọ nga ahụ chi agbakwela he chi nwere ha agbakwela n'ime he ndị ya dere na akwụkwọ iwu ahụ cha ha wụkpa ahụ ya hụchide ya ahụkpa eshime ya chi nwere he ndị agbakwela imegidekwa na ọchịchị ọha karasị he ndị ahụ agbakwela ahụrị against democracy n'ihi na ahụ mega ndị mmanụ ndụ nwo ha nọ n'ihe iyi egwu ndụ nwo ha nọ in danger. So ọtụtụ ndị omeiwu akatọọla yawu iwu ahụ emere nakwa ha agbakwela yawu iwu. Onye wuburu onye osote onye isi ụyọ omeiwu steeti ahụ ya onye wuburu former deputy speaker Imo State House of Assembly ekwanụ Honorable Oke Onyekamma iji aha otu ndọrọndọrọ ọchịchị PDP anọchitega anya kansụl Mbaitolu na ụyọ nzukọ omeiwu steeti ahụ. O kwuru she akụkụ iwu ahụ ebe 484 yawu section 484 iwu ahụ chahụ she enwere mkpụrụ okwu ndị agbanwere ebe ahụ she nwere mkpụrụ okwu ndị agbanwecha ha wunwo mere ya she nwere mkpụrụ okwu ndị agbanwere nga ahụ agbanwe chi mkpụrụ okwu ahụ ahụkwanụ ihe nyere ikikere nyere gọvanọ ikikere chi mkpụrụ okwu ahụ ahụ nwere ihe ndị hụ mebiri n'iwu ahụ hụ mere. Oge Samu na Chimo, Samu Mbadwe, former governor of Imo State, Samu Mbadwe. Honorable Oke Onyekamma kwuru chi ihe nwodere na iwu ahụ wochie onwe onye ọwụla isi ezughị oke imere mpụ ma ọwụkwanụ onye erubeghị ogo ije mkpọrọ ya onye erube afọ 17 onye ka n'okpuru afọ 17 erube 18 years awụbe adult ikwesịrị ije mkpọrọ. Chi gọvanọ nwere ikikere ichekwa onye ahụ pụọ n'aka ije mkpọrọ ma ọkwanụ shida n'ije na ahụhụ eji ata ndị mmanụ ya ụtọchọ eji atọchọ ndị mere crime chi onye ọbụla nwere mental disorder ọkwanụ onye erube 18 years ekwesịbe ije mkpọrọ. Chi gọvanọ nwere ikikere ishi oke onye na menu ya arrest doma ya mọla nọ na nna chọrọ shi nnọdọ hafụ ya nna dọ hafụ ya bekwado 2 weeks or one day
nga ahụ onye ahụ isi ezughị ya oke ya rụkwanụ shi onye ke na-erubekwanụ oge o kwesịrị iji eje mkpọrọ chi gọvanọ nwere ike isi ejide onye ahụ. Chi iwu ahụ mekwara ka a ghara ịnọ na-ata ndị mmadụ ahụhụ nga emeghị investigeshọn. Ịmara na ejide mmadụ nga o mere he ma onye ma ọwụ gị ma ọwụhụ gị a na-atọchọ gị na-apịa gị ihe na-achọchi ikwuo eziokwu. Chihe ọha ekwome iwu ahụ ka a ghara ịnọ na-atọchọ ndị mmadụ too much ma aka gị ọrịa ụcha ahụ ma aka gị arịghị ụcha na-atọchọ gị chọọchị gị kpere ha awụ ihe ị mere chọọ ihe ekworo mee iwu ahụ mana a bịaziri bịa hafụ ihe ekworo mee iwu ahụ bịa gbanwee okwu ndị nọ na iwu ahụ. Honorable Oke Onyeka kwekwara na ndị steeti Imo nkwa shi ya ndị otu ya anwụghị elebama n'anya na ya iwu ahụ kwụga ewuga na steeti Imo gba echi emeji ya iwu. So ekwubara ahụ okwu kpa echi emeji ya ilu iwu he mgbokwugakwanụ na iwu ahụ ugbulaka akpa he chere ka mbịa gụfụ ala nna ya n'asụsụ bekee kpa o shirere na ya iwu ka o doo onye ọbụla anya ha ka ga ụka ya gbasara criminal administration law na enyere na steeti. Ọrịmma Honorable Oke Onyeka isi kansụl Mbaitolu n'okwu ya o kwuru shi the bill stated on order in place of order. The bill stated n'akụkụ order ya she in place of other than prison or mental asylum and not at the pleasure of the governor. So the governor can give somebody mental asylum protection onye nwere isi mgbaka shi gọvanọ nwere ike nye ya nchekwa shi oke jide na anụm onye mmụọla nnu jishi mjishi akpọhafụ ya mana ọshi the injection of the toxic clauses into the administrative criminal justice law is the height of absurdity. It intends to create a climate of terror in the state and make Imo a desert of totalitarianism in the oasis of democracy. He akagakwana ụka ya enwere ebe edere anybody ashi ọwụhụ anybody kwesịrị ịnọ nga ahụ shi ihe ya edere nga ahụ onye nwere isi mgbaka onye isi ezuchaghị oke ma ọwụkwanụ onye erube ogo ije mkpọrọ onye rube 18 years imere mpụ ejide ya shi gọvanọ can order for the arrest or detention of that person. Daga mọwụla gọvanọ o please the gọvanọ irilizi ya ụnyaahụ but abịara gbanwee ya iwu tigazie ya anybody nga ahụ etiziri ya anybody ya uhu ndị elega anya emega iwu ndị nwere isi mgbaka ma ọkwa na onye imere mpụ na-erube ije mkpọrọ chi ewetuola nwunati ya anybody ya even deputy gọvanọ ụkwa anybody so gọvanọ nwere ike shi ele deputy gọvanọ ya akpọchie ya ashikwa ke na akpọchi deputy gọvanọ ashijele iwu ahụ ha edere nga ahụ anybody. So anybody apart from governor state Imo is liable to go to mkpọrọ. Ibe ya kwere oke lakpo oge jemi ya gbara je tinye nke ya amatatela asụcha ya alamala obodo oyibo anyị
O rejiela itazirejide nduliaka elu steeti Edo. Oshomole Ganduje Tinubu Hope Uzodimma na ndị ọzọ agbala ha ọsọ Ben Johnson si na steeti Edo gbalaga dịka Nyesom Wike nakwa ndị Nyesom Wike na ndị steeti Edo ijiri votu chụọ nwụọ ọsọ. Echi gara aga na steeti Edo Nyesom Wike na ndị steeti Edo ịchụrụ Oshomole Ganduje Tinubu Hope Uzodimma nakwa ndị isi ekwu ọnwụ ọzọ ịnọ na otu ndọrọndọrọ ọchịchị APC ọsọ ukwu eru ala na steeti Edo rịda ekwufutara Godwin Obaseki rịda onye nwetara mmeri na ntuliaka elu gọvanọ emere na steeti Edo na Satọde abalị 19 nke ọnwa Septemba afọ 2020. Nyesom Wike akachiga steeti Rivers Nyesom Akwụshalụmọgụ Wike ọchịla ndị INEC ọkụ ahụ na ntuliaka elu ahụ emere gwa nwa emechahụ ntuliaka elu ahụ echi ahụ chi nsogbu ahụ ga-ada chi nwa nwakwala anwa kwufutachi emechahụ ntuliaka elu ahụ ya nwuhe diklayekwana nwuhu ediklekwala ntuliaka elu ahụ emere na steeti Edo inconclusive chi nwa nwa ya nwa nsogbu ahụ ga-ada na steeti Edo. Akụkọ kroshi aka Nyesom Wike ịmara na wee gaa na steeti Edo na Fraịde ndị uwe ojii iruru 300 echechicha ebe ụyọ oriri na nkwari Nyesom Wike ewela na steeti Edo. Aka ka ahụ mara na mecha isi ahụ emegakwana ya ntuliaka elu ndị mmanụ afra nọ n'igwe n'agbanyeghị ihe niile emere ntuliaka elu ahụ agashiriri werere ahọfụtara akwanụ Obaseki rịda akachiga steeti Edo ke ugboro abụọ. Ndị mmanụ egosikwana obiọma nwa nwere na nhọfụta Obaseki rịda gọvanọ steeti Edo ke ugboro abụọ. Well, it was wide jubilation in the ancient city of Benin shortly after the INEC returning officer declared incumbent Governor Godwin Obaseki the duly elected governor of Edo State in the September 19 governorship election. When the people speak, it speaks. Well, it was wide jubilation in the ancient city of Benin shortly after the INEC returning officer declared incumbent Governor Godwin Obaseki the duly elected governor of Edo State in the September 19 governorship election. When the people speak, it speaks volume. 4+4 is a reality, and Edo people have spoken, and we have won. A true leader has emerged in Edo State, and we are happy. This one has really shown that Edo has decided, and God has done it, and the Lord God will make him win. We will help him to overcome, to rule successfully in Jesus' name. I'm an Igbo State citizen. I'm standing here in Edo State, and along what the Edo State people have done to make Obaseki to win this government, because we have somebody who will carry us along, who will carry us forward. The election of Edo State is not just a physical matter, it's a spirit matter. If you don't win in a spirit reign, you cannot win in a physical reign. This Edo movement, Godfatherism have ended in Edo State. The reason why we decided to follow Obaseki is just for the main fact that Godfatherism in Nigerian politics is evil. Oshomole wanted to take control over Edo State politics, but Obaseki stood against it. That is the only reason why we decided to follow Obaseki. It is a thing of joy, and it's a good news that Edo is back. PDP has done it again, and we are back to our state. Thank you very much, Edo people. We are happy
because of our Aụkpa o ji kpọtụọ na steeti Edo mkpu ọṅụ dara nnọọ na steeti Edo. Ndị Edo kwuru nnọọ shi enwuhe ji na Tinubu shi na steeti Edo aha wụkwanụ steeti Lagos humega akpahụ ji sọhụ hụwụ nna m ọha ebe ahụ. Gwakwanụ Hope Uzodimma akachiga steeti Imo chi steeti Edo aha wụ ebe hụ ga-abịa ma na-agba foto echili ekwufutazie shi onye aha hụ na gọvanọ steeti Imo cha ha hụ steeti Edo ka uduru ha ahụ ị ga-eme hụpara mgbomgbo hụ lakpuo. O deberela Itasdebrede aka chịbụrụ steeti Imo ịwụkwanụ sinetọ ịnọchiteghị anya ndị zonu ọlụ na Oyo sineti ala anyị Abuja. Iwu sinetọ Rochas Odinke mere Okorocha ekelela ndị Edo niile gbanwojiri nnọọ fụta n'igwe enye onye nwere mmeri na ntuliaka elu ahụ ịwụkwanụ Godwin Obaseki mmeri gbanwoji bịa kwado Godwin Obaseki mikwanna Adams Oshomole ihere. Rochas kwuru shi ha ahụ ndị Edo imere aha egochila shi nnọọ ewu anwa ahụ lụrụ ọgụ ijiji megide aka ọjọọ Adams Oshomole iwetara na steeti Edo. Chi Chineke ahụ tila aka lụọ yawu ọgụ ahụ. Okorocha kọwara nnọọ ọdịda APC na steeti Edo rịda agha ọhaneze ịlụrụ megide ikpe ejighị eji na APC. Chi ndị Naịjirịa na ndị Edo aha alụọla ọgụ megide injustice na APC. Ọchị hemekwanna Okorocha jikwanụ aṅụrịga maka ọdịda APC ịdara na steeti Edo ọwụ maka Adams nwoke ajọ njọ Oshomole wụ onye nyere Okorocha nsogbu dụọ ishicha ya ha agagharị ndụ. Okorocha ha ewere Imo steeti tiga akpa hụ gba Tinubu ji were steeti Lagos tiga akpa ya. Ọkwanụ he dọgala ya Okorocha taa kemgbe echi Okorocha aṅụrịgbuola onwe ya ọṅụ o so ndị chiga Adams nwoke ajọ njọ Oshomole ọchị maka ọ dara ọchịchị ọ dara ntuliaka elu na steeti Edo. Aremma Toneski Nebechukwu Ebolachi Ugo Sunday Ishi who send out your Ben Johnson over there. Emadu Chinyere Ishi, anyone that is against that election result in Edo is a criminal. Somebody should tell that bleaching governor of Imo State to pack well and stop wasting sheep. Brighton to Ishi Adams is naked. Anyam Awadishi, we don't get a lot. God will win. Shame to Oshomole and APC. Jonathan Isha Adam, where are you? Adam Alala Abuja. Brighton to Ishi, happy new week. Madu Chinyen Ishi, good morning everyone. On day Wotoneski Ishi Edo no be Imo. Edo is not Lagos State. Long time Okwandishi, well done, my brother. How are you doing? Happy new week. Juliet, if you was disagree to brother, how are you doing today? Anyam Awadishi, those Imo lawmakers are becoming something else. Look at how they are beating about the bush, trying to defend themselves. Mad people. Brighton to Ishi Bolachi. Bing John Ejimade Kushi Gudo with Kinishi Grizz Elegame Christopher Onyameluku J.A. Money na Jos Ndewo Emako Kurobili Sami Ndewo Mazi Sylvester Onyemana Hamburg Germany Ndewo Fabian Chukwu Odeshi Ben Johnson way Governor Edo no be Imo. Martin Uzoma Okurishi, what is happening in Imo State? Governor Hope Uzodimma has no power to detain anybody. He should love Imo lives with reasonable passion. Due respect is what is required by government to the people. Emeka Juche. Lydia Oke Bolachi Ishinwane Madu Lydia Elekwano Bere.
Comrade Onua Christian Uzochukwu ndewo Anyam Awodi Ibolachi. Donetsk is my. And that is what we are seeing sometimes. That's what our leader Mazen Nandekano is complaining. Facebook is working with Zoological Republic. Prince Hambolo Ebolachi. Ekene Owa Ishewere Pikin. We are still waiting for our governor at Imo Airport. Governor Anya Patana no Patana yesterday. Torosiano na they do Louis about Orema. Please don't forget to share this program as Prince Humble is saying. Because share no program on Facebook $1 maka that man is Marco ama memory ya. Ama memory Facebook. Or block China my fans and woman kwake with that notification. More only them restriction. Ya block all my fans. Upon stage you can kwa ego. Ngwa gile meje boost to page. Still, ya nọrọkwa na-achụkwa m ndo ai Chineke. Oh! Mkpe ekpere ọsọ ga-agba ahụ. O deberela itazidebrede. Onye omeiwu nọchiteanya anya kansụl Oguta n'ụlọ nzukọ omeiwu steeti Imo Iwu Frank Ụgbọma ịwụkwanụ onye mere iwu na ikoga achịcha na steeti Imo achị inye gọvanọ steeti Imo ikikere ịnwụchi onye ọbụla ọ chọrọ ịnwụchi ruo mgbe ọbụla ọ chọrọ inyere ya ikikere to arrest at his pleasure. Frank ejekwa na jeje tiga akwụkwọ na-achọ ka emegharịa yawu iwu ahụ. Ọ chọrọ ka ebela ya iwu ka etiga aka n'iwu ahụ mejie ya ka eme ya amend n'ihi na achọpụtara ahụ shi enwere ihe ndị arịhụ mma agbagwela na yawu iwu enwere okwu ndị nwere ike itiga mmanụ na nsogbu agbagwela ya na yawu iwu o mere. So o tiila akwụkwọ ka ewetahụ yawu akwụkwọ ka emegharịa yawu iwu ahụ ka emejie ya ama n'ihi na ha emejiri emeji eji akpọ ya yawu nwamma. Frank kwuru she ehe ahụ dere ha ahụhụkpa nwochi mee yawu iwu chi enwere ha ọzọ nwụhụ tila n'ime ya kama nsogbu ka ewetahụ yawu da akwụkwọ aside hot na-akpọ ọnụgụ ọkụ onye ọla akpụ ya ọnụ ka emejigharịa yawu iwu otu ka ndị Imo steeti hụ ya n'anya. Emeranini bụ isi ogwe. Emeranini ejikwanụ egbu ọfọ ndị nọ nnọọ mmụọla nweji arịpọtụ peji m ọkwa Emeranini ọkwa ihe m jụgakwanụ shi emereme nnọ nene. Enwere onye m riri ji ya, enwere onye m nara na ke ya, enwere onye m kọgidere weta akụkọ m ya mekwacha akọgidere m gị onye m mejọrọ gbaghara m bikonu emkwugakwawa eziokwu gboo shirere bikonu eji m Chineke arịọga na apology werekwa Jizọs Kraịst onwe ya na-arịọgide ha kwa ya elu ya chi Jizọs Kraịst na-arịọ ma nda Chineke arịrịọ ọrị mma o deberela itazidebrede. Ndị nga ọkpala na Mbaise adụọla isi ịkwụsị arụmarụ onye omeiwu ịnọchidaga anya nwụọ n'ụlọ nzukọ omeiwu etiti Abuja ewu Maazị Bidi Eke Evangelist Bidi Eke arụmarụ ọdụga ije ha House of Representative ke ugboro 3 ya wụ tetam bidi ga ọ gbarara ndị nga ọkpala Federal and Mbaise Federal Constituency adụọla isi chanwu ha ga-ahafụ bidi ha eje ha ọzọ chika o jiri eje anwụ ha ahụbe isi ya nwochi ahụ jere ebe ahụ eje elega anya ahụ je n'ebe ahụ jeje duo oche ele anya aha agbụ atụ aha agbụ aha pasịhụ bilu ọwụla ahụ jọsụ nnọọ jeje duo ebe ahụ elega anya chahụ a bench warmer ọwụ ndị eji eme oche a na-ekpo ọkụ abịara meeting kọl ekwuara yes member ahụ yes member ịhụ nọ n'ebe ahụ emegawo ndị ọzọ pass ya bilu as those who is in support say aye,
those is again say no ha agaghị hụ eweli aka I ọgwụcha na mma hụ eji eweli aka si ahụ jikwa na ego nwo ka enyogo otula ahụ ji ego nwo enyogo otula ụmụ nwaanyị ahụ ihe ji ego abụọ mbise na Ngọkpala Federal Constituency emega so agwala ahụ ya sha atụmatụ ahụ hụtụga ije ke ugboro atọ ha ga-awa ọkụ cha ha ga-awa ọkụla ha ọkwanụ Federal Constituency ebe Emeka Chinwikpe Ihedioha isi jee ugboro atọ o webe Emeka Ihedioha nọ jee ugboro atọ ya ọkwanụ ihe Ngọkpala chọkwa na ijezu na kwe ugboro atọ ebe ọ agaghị si ebe ọwụ Emeka Ihedioha ị na-abọ mbise jere ugboro atọ Nwandeke nwekwanụ Ngọkpala through bid shahụ ga-ejekwa ugboro atọ mana ewela hiwe shi bid ejila Abuja shahụ enweghị ọbụla hụ megala ndị Ngọkpala shihụ jedu uhe shahụ wee elome ka ahụ wee bench warmer ekekere uwe kele o ekele dịrị Ịgbanye ji mmanụ, ịgbanye ji na rose, ịgbanye ji arose, ịgbanye ji na ngwọ, ịgbanye ji eti mkpere, keke na pepe, taxi driver, o deberela gbasara okwu iwu ahụ ikoga achịcha emere na steeti Imo kashi nyere Hope Uzodimma ikikere akpọrọ Administrative Civil Justice Law onye omeiwu ịnọchidaga anya kansụl Oru West n'ụlọ nzukọ steeti Imo ịkwanụ Chairman House Committee on Information and Judiciary ewo Maazị Dominic Ezerioha o kwuola shi ahụ enweghị onye ọbụla itile eti na ịgbakwela ha ọbụla n'ime iwu ahụ nwo mere chi enweghị ha ọbụla adịrị enwekwana ha ọbụla smọglụrụ n'ime iwu ahụ chi iwu ahụ ahụrị udo chi iwu ahụ ahụrị intact chi enweghị ha ọbụla imere iwu ahụ chi iwu ahụ ahụrị mma ndị ahụ kwuga nnọọ chi ewerela ha etiga cha mgbe ahụ kpụga ụwa cha ahụwashi achị ka mgbe ahụ ịkpụga ndị steeti Imo akụsuokwa na ndị omeiwu steeti chenweke ọla mara na ọrụ ozugbo onwe ahụ nọ nnọọ nga ahụ enweke anya ruru ala charichahụ careless chelekpanwochi anọrọ nga ahụ eme udiri iwu ahụ pas ya bekwara isi ọwụwa ihe mgbe o kwuru elekpanwochi nọrọ nga ahụ abịabịa gbakwema ụmụ nwe English ndị nwere ike itiga mmadụ nsogbu nwe ha mara ahụchi agbakwela English na ya wu he so akụsuola nwochi ozugbo nwo anweke mara n'ọrụ charichahụ careless ebe ihe gbasara ndị mmanụ nọ Nsọdalentịrị ndewo ụkwụ ọma Goodluck Uchechukwu ndewo mmadụ Chinyere Isha ọgbarara bench warmer na n'obesimotene mmadụ anyị ga-eme fasting and prayer udo fasting and prayer ka Chineke mụọ nwo kandụl isi kandụl ahụ recha mmiri ya awụ gbanwe ahụ biko share this message immediately biko ihe ga-eme na me share this message and let this thing get back to our people and please as you are watching this thing try and click on turn on your notification so that a more lamber online ga-amatashi Owerri Pikin awela ọgba akụkọ aga m aza Mfara ụfọdụ rụkwara na Sokoto ụfọdụ rụkwara na Abuja ụfọdụ rụkwara na Surulere aka chịka steeti Imo iwu Ndaji Hope Uzodimma aga ya ugboro abụọ akwado na nrụzigharị ọgba egwuregwu Dani Anyịamị ịnọ na okporo ụzọ Wedaralụ ala Owerri onye kwa n'iwu Chinwobido ọrụma rụzigharịma ya wu ọdụ ama egwuregwu Chinworụzigharịma ọgba egwuregwu Dani Anyịamị ahụ ọsịsọ Chinworụma ya na-egbughị oge a na-arụ ya n'ike ana amarakwala shi Dani Anyịamị stadium akagakwa ụka ya
tupu Rochas ọ dị nke mere Okorocha afụọ na ọchịchị Rochas bidoro ọrụ nga ahụ mana ma ihe dị ọha bara ọchịchị ya si enwe ihe Rochas rụrụ chi ebe niile ahụ kpajara akpaja chahe ihu dị ihe arụrụ arụ ihe dị ọha ebidokwa Rujimayawu stadium Rujimayawu stadium Rujimayawu stadium mana Hope Uzodimma abatakwala ugbulaka na kumahakwa okpukpe eji arụjimahakwa yawu stadium mana za ajụchi ọ fụtara si ihe dị ọha na Hope na Rochas ọ dị nke mere Okorocha ji stadium ahụ rie ego ọ fụrakwa na chi ndeke ịbịara ugbulaka na chọkwara iji yawu stadium erikwa ego n'ihi na asị hụ na ọgba egwuregwu dan anyị ama ahụ na Wedra Road ahụ na ọnọdụ ọjọọ ọnọdụ hụ ahari mma imekwa na Hope ji kwado Sharumayawu stadium chimọrụmakwanụ ya ọsịsọ shi oge aha nọ Chief Henry Igwe Chinedu okorobịa Owerri ebe 10 ịnọkwara na Treviso Italy emega ọfụma eleke emega ashimgarịla gị mma. Are you driving and watching, or you are just parking and watching, or you are at the comfort of your home and watching Owerri Pikin? Kelela m ezinụlọ gị. Osha Edwin Nwachi na-emere Ebolachi Ariatu Robert Ebolachi Billy Sami share my people. Thanks Ariatu Owerri Pikin ịdị ọha mma mbombo. Ekechukwu Levi ndewo ọhụ uche Ifeanyi Victor ndewo Leonard aha nọ n'isi Owerri Pikin. How are you doing? I'm watching you from Turkey, Istanbul. Makelela m okenimi Ike Nobolo ụbọchị odogwumeji mọnụ ichikwanụ ike duru okorobịa amụchiri ike ịnọkwa Istanbul akpaga ego. Kelela m Ike Nobolo ụbọchị my chairman. Jafu Ezemadu, is anybody reporting your Facebook page for evil? Holy Ghost fire, Holy Ghost got fire. Uche mbewu ndewo ashimbiarela noma. Chief Chinedu Olebike, CEO Sidems Company Limited. Onye ọma na-akpọba Turkish door na ala Nigeria ashimbiarela gị mma chairman eme elekpe kicha anyaga anwụ ebe ahụ nọ elekpa ndị Ghana ere ashimbiarela gị mma. Sidems Company ụkwara ndị ọma nọ Praku Estate opposite GT Bank ashimbiarela gị mma. Ịchọla Turkish door ịmara mma. Ọ Chief Chinedu Olebike kpọọ ya pega gị dọrị mma agbaji okwu ndewo. Bewerekwa ohere ekele chairman eme onye ọma meje mọnụ okorobịa ishiri ike amụshiri ike kedoro nwere mmanụ Ugonna Eto Ugobos Omekagụ onye ọma nọ na Accra Ghana akpaga ego ya shimiarela gị mma chairman eme. Abalị jema yeru jomanya amama mmemme yakuma otu nwa n'ala Naija aga hụ naja n'obodo Amerịka orejiela itazirejide mana akpụfuola ndụ nwo na steeti Kwara, Nasarawa, Anambra na steeti Rivers reda oke ide mmiri flood ịchụfuru ọtụtụ ndị mmadụ na Oyongo gbaheshiri ulaka na otu akpọrọ NEMA ya National Emergency Management Authority kana kwado ndị beta anyị ọdụ shi afọ ide mmiri ahụ ga-enye nsogbu niile ide mmiri ahụ ga-enye nsogbu ana ahụ na kemere na Kwara ebe ide mmiri le nnọọ ebe niile chikasịcha ebe niile nnama na-achị nnama rịta nga Hausa chiga nnama ọ na-awụ mmiri ide mmiri chi nnama jije chiga nwụ ọta mmiri rịta asị ka inji dam ịgbawara agbawa na steeti Imo kwanụ Amakọhịa Akwakụma ebe Akwakụma ebe ahụ enwere nzebiri ala ma oke mmiri dị izuru abịa nwee oke ide mmiri ala ebe ahụ ezebiri. N'akụkọ echi bịa aga m ewetala n'uhe onyonyo gbahechiri kwụrụ na Akwakụma ebe ahụ enwere landslide n'asụsụ bekee na steeti Imo. Okechukweke ekwela bụ Okechukweke abiduzubie one of the yaba Okechukwu United States of America Okechukwu garela gị mma
Madoke bukwana shabara budo. Madoke bukwana shabara budo. Abara kongo de buba. Madoke bukwana shabara budo. Madoke bukwana shabara budo. O rejiela Itazin Regidi ọsọ agbala n'obodo Ọba Ofemili ịnọ na kansụl Ọka South steeti Anambra reda egburu mmanụ anọ kpọọ ụyọ mmanụ ịkarịrị 14 more than 13 houses akpọrọ ụyọ nwụọ ọkụ more than 13 houses ọkụ na nsogbu ala ịdafara n'etiti igwe obodo ahụ iwu igwe mmadụ agwụ na eze kwesịrị na ndị obodo ya nsogbu dafara ebe ahụ imere isi mmanụ anọ ijiri jeje daa akpọkwado ihe karịrị ụyọ 14 ọkụ na obodo Ọba Ofemili ịnọ na kansụl Ọka South steeti Anambra. Akụkọ krọshi edokwana nsogbu na ịgbadara eji gbuo mmanụ anọ ahụwụchi ndị ebe ahụ nnọọ bịara kwuochi eze mmụọ hụbịa igwe mmụọ hụbịa ihe ejejele ha hụlere ala mmụọ nọ oke nwa ndị steeti Enugu igwe ala mmụọ ha ejejele ala ahụ were chahụ naanị hụ nwe ya jejeje kụrụ ya wụ ala nwee bogidekwa ya ebubo chahụ ji avụrụ ala ndị mmanụ hụbịa hụ ala gị ugbula ka ahụmachi hụ ha avụrụ hụ chahụ jikwa anatụ ndị okpere ndị chọọchị ebe ahụ chahụ jikwa anatụ nwo ala bịabịakwuo ochi ala niile n'ebe ahụ ka ọbụla hụ hụrụ osisi ọjị ịkara aka osisi ọjị rị mma eze ahụ ha baa nga ahụ jeje gbuo ọjị ahụ na-agbahụdo onye nwe ya ha egbuo ohu ha erechaa osisi hụ chọọkwanụ ihe mkpara nwa ojije lụshima eze ahụ ọgụ onye eze ahụ kwanụ igwe eze kwesịrị chi ihe niile ndị ahụ mmokwu ga-ahụwashi shọwa okwu ụwa shama arụkala Adams Oshomole na Lai Mohammed ụwa shọwa ebubo ka mgbahụ bogidega ya chi ihe ụkwa n'eziokwu na ha ahụ megawu ahụhụ onye mpaghara obodo ndị ke na-abashiga ya ọgụ chahụwa onye ya ahụ kwụzụọ eze obodo ahụ mana onye ka ahụ dara ada ahụ enwetahụ mmeri ha na-aza alụshi ya agha chi ya onye ahụ mechakwara bịa zụọ onye isi town union nwo president general town union nwo chi ha adaakwa chọọchị ihe mere hụ ji nnọọ alụchiga ya ọgụ chaha edeela ọtụtụ akwụkwọ dejee na ndị uwe ojii dejee na ndị ọchịchị obodo steeti Anambra chinwohu chutuo ya rịda eze ahụ enwe eke gagala hụ ịhụ nọ nnọọ na-emewu itiga ọgbaghara n'ọchịchị ya itiga ọgbaghara n'ọchịchị ya ndị obodo na-edekwa n'akwụkwọ na-arịa akachiga steeti Anambra iwu Chief Willie onye nkwụ Obianọ chihụ biko chutuo eze ahụ n'oche n'ihi na ahụ eze eji avụ ala ahụ ji avụ ala na-ajụzishi hụ urochasị eji avụ ala ovu ọgaranya kafa nka ọgaranya kafa nka Ọrị Master Marco General Ndewo Joseph Chijioke Ebolachi Bani Penny Ebolachi Eleke Megesho why they no kill the eze Mommy Stella Ibonsu Eleke Mega meashigi happy belated birthday nwanne anyị mommy anyị eji eme ọnụ Mommy Stella Ibonsu mere birthday ya echi gara aga na London mommy abịakwara m abịa ana m ije na birthday ahụ mana ha emegawụ before ma ọchịcha na ma emega m ọsịsọ shi ma ọchịcha match Chelsea ni na ejem Stamford Bridge mama ọchịcha na match ahụ ivuru amadị mkpa oshime iwe wedere m na match ahụ sef ma echefuo anọ m nga nwe gị iwe chefuo ije ya wụ birthday ya mana ma ọ mee nagide m emekwa m abịa mara m shi keeki ke m ka nọ echega m nye m keeki ndị nwa fans m I will handle the cake aga m enyecha onye ọbụla kerula nwa happy birthday to you ma ashim ya rela gị mma more life long life prosperity mmụba mụrụ ị ga-arị ndụ ha ụmụ gị niile agakwado ha nọ na-ewetala gị mama nne ezinne nne m
nne m ọma ọkpọ ga na-echi akpọtụ n'ezinụlọ gị. Stamako Spako General Ebolachi, Joseph Chijioke Ebolachi Ashimarilan, Matricia Patin Joko Ebola, Uche G Akubeze Bani Pene, a good day, Louis Ndewu, Ernest Chijioke, the general himself, the general Ashimoga Relagemo, Fuganambagi, every na good every weekend, the Ghana 10 and then na page over Aka, Monday data, Monday airtime, Monday feedino, Genye Mego Shimne Kela Pepolo, Ashimyari Elagem General, Chineke Gana Gojigi, more anointing, more grace be upon you and your ministry for always remembering the people. God will bless you. Kelekwala me nwanye ge sham chi ha happy birthday upon the one na shile before. Mommy Stella Igbonso Ebolachi ele ekpere. Esemere lage mishi YouTube elegakwa. Dennis Ndewo Dennis Eleke Mega. Dennis Ashimbia Rela Gemma. Igbo kweru osh. Obina Molokwu Doc Ashimari Lagama Nonja no Kwanda Comrade Kizito Chris Ishi, that man is not supposed to be a traditional ruler because he is a traditional criminal. Eke Chukuliva Ebolachi Saint Innocent is you too much, bro. Today is my birthday. Ew, Saint Innocent. Happy birthday to you, Mazi Innocent Sente. Anyeshe ofoge na mbata Chineke ga na eduge. Chineke were amara were he nwoke eji ama mma were akụ na ha enwe ji chọọ gị mma ịghọtala. Ashimbiarela gị ma ashimia gajila gị. God bless you immediately. Ndewo. Obinna Molokwu Ishi, the Eze is a criminal. Brighton do Ishi Pikene nwayọ kwa enwe ihe megane. Eke happy ndewo Obioma Ebisha greet your brother Ndewo Ishi Cyprus. Ka anyị gaa n'ihu. Agracheru yole na masoni jama enda lama me apagaranya le lama me apagaranya ka bangao lama me apagaranya le lama me apagaranya ka bangao akana kompa iwo gani Victor Uche Anka Okolochi Jasi Yo Onyama Ikagole American baby mo Onye ndu otu Masobo Yawo Movement for the Actualization of the Sovereign State of Biafra n'asụsụ Bekee ịhụkwara Maazị Rafo Ụwazurike amachiela ndị Igbo obi ike kwuochi enweghị ihe ga-akwụsị inweta nnwere onwe Biafra na nso nso ọchị Biafra wumba chihe Biafra ikpufuru n'oge alụrụ ọgụ n'afọ 1996 okay ọchị oge aha alụrụ ọgụ 1966 ọchị ha kpufuru mma aha hụ nwere onwe chọọ nwere onwe Biafra sovereignty ahụ ihe Biafra iluzuru mana Biafra ha eluzughị onwe nwu as a nation si anya hụ ka ụkwa mba anya hụ oke mba o kwuru ke na ala Owerri ma ọ nabatara ndị otu akpọrọ ndị otu Yoruba bịa kpọtụrụla ya agbakwa na Yoruba World Congress YWC Yoruba World Congress bịa kpọtụrụla ya na obi ya na ala Owerri ka onye isi nwekwanụ ọkammụta Banji Akintoye abịara bịa hụ Rafo Ụwazurike ndị otu Yoruba ahụ kwekwa na ya Rafo nkwa sangwa ahụ ga-akwado ya na ọchịchọ ya ọ chọga nwe Biafra nakwa nnwere onwe Biafra ọchị anwa ahụ ga-akwado ya na ya wu ha ọ chọga Rafo Ụwazurike a na-ekwukwa n'ochi ahụ enweghị ha ọbụla ị ga-akwụchifu nwe Biafra. Biafra has come to stay. Engineer Bruno. Arema Gonzalez is financially the Eze is a bad man. Nothing concerns his opponent. He's a hungry Eze. Arema Francis and Obonisho will begin. Sorry for the flogging. Liverpool flog you yesterday.
Don't worry. What goes around comes around. Stella Ujunwande Olonja Nokwanda Nde Wotonescu Nobechuku Chris Odekpo Okafe. Why are you calling my best governor Onyanku? Do you know that is the governor so far with wisdom comparing with Imo State governor? Okay, but Imo State governor Umanizer ma good day Louis Ndewo Obiama Ebe Ashimiari Kwala Gemma Kanyega Kono ne. Ajoko Bucket. Ote perela na steeti Abia it has debreded. Ndị rụrụ ụlọ n'ebe mepere emepe eji akpọ urban areas na steeti Abia ebegbuola onwe nwu akwa na ihe gbasara ụgwọ ịgbafu mmiri bọholu ọchịchị steeti Abia isi nwokwuo. Ndị landlord shi ọchịchị steeti Abia na ọnụ onye isi otu eji ahụ maka ịkpatala steeti ahụ ego ya Board of Abia State Board of Internal Revenue na asụsụ bekee onye isi nwekwano Maazị Ibe Onyeike. Ọ gwara ndị landlord ịnọ na urban areas na steeti Abia Shangmahụ ga na-akwụ N$18,750 na $750 ya 18,750 naira afọ ọwụla. Chọwa ego nwo ga na-akwụ afọ ọwụla maka mmiri bọholu nwo jere aka nwo gbafuola onwe nwo na oyo nwo. Shangmo nyere ndị landlord otu ọnwa ịkwụ ya ụgwọ ahụ ma nwa abịa bịa gbachie bọholu nwo ma pụfukwanụ nwo oyo ikpe anajeje ikpe manya na oyo ikpe. Ndị landlord gbarụrụ ihu na uduru iwu ahụ ewefutara kwuo shi ọkwanụ ihe jọrọ njọ shi enweghị mmiri ọwụla ọchịchị steeti Abia inyega nwo. Nwa na-ji aka nwo were ego nwojeje gbafucha mmiri na gbafucha mmiri ọchịchị steeti Abia anabịa ugbula cash a ga na-akwụzi the government 18,750 naira every year annually per annum. Chọọ ihe a ga na-akwụ nwo nwosa ha ahụkwa na agba ọjọọ chenwe mmiri nyere anyị gịsị anyị bịakwumago ụgwọ ọkwa ego anyị ka anyị ji kpọọ ndị drila gbafuo bọholu zụọ tankị tiga ya anyị gakwa pọmpụ ya anyị ewerekwa ego anyị zụọ fuelu tiga generator na pọmpụ mmiri gịsị anyị bịakwumago 18,000 every year 18,750 every year. Shahari no mashahụ ihe jọgburu onwe hụ njọ chihe mmụọ megugbula ka ahụrị nnọọ na nga anwụnọ enwe ọkụ nọ ma na-ewere ego ya jeje zụrụ generator na-amụzi generator ụyọ ya na-azụ fuelu na-awụ igi mee generator ọnwa gwụ ndị NEPA abịa si gị bịa nye nwe ego maka ọkụ gị mụga with gen gị ọkụ gị ji gen gị amụga shahụ ụnụ ya na inyega ha anyị mmiri anyị eji aka anyị gbafuo bọholu ga-abịakwa ịna anyị ego bọholu anyị jikwa aka anyị gbafuo shahụ ụnụ he jọgburu onwe hụ njọchi ọchịchị steeti Abia hụrụ izini onuhu nwa hụ dị ha anya nwa rulekwala parakwala rule mara ma hụrụ mma. Arema Igbo Kwenu Ishi, who is Rafu to give us to Biafra. He has been known to be a betrayer. Maybe he needs some cash this time. Maris Odinsi already became Happy New Month. To same to you. Bani Penisho Wazurike is not a freedom fighter, but a political man. Gonzalez Orema. She don't mind that criminal. The money he took from the zoo government has finished, and he is now looking for another money. Please don't read anything about Wazirike because he's the thief and he's the one that brought us all this suffering to us. God bless Mazina Dekano for his good work, and he will see Biafra, but Wazirike will not see Biafra. Go and mark my word. Jonathan Eman Passable Muchi Ishi, I agree. Billy Sam Ishi Wazirike, go and sit down.
mgbada ụzọ ya egwu meje mọnụ egwu menaga mgbakọrọ ekekere uwe ekele dịrị tikere ịgbanye ji mọnụ ịgbanye ji na rose ịgbanye ji arụda ịgbanye ji na mgbọ ịgbanye ji eji mpere keke na pete Akachiga steeti Edo ewo Godwin Obaseki Godwin Chinedu uzi ihe mkpọrọ ya now aha ya na uzi Chinedu bụ Akachiga steeti Edo ewo Godwin Chinedu Obaseki enwetala mmeri na ntuliaka elu ahụ emere na ngwụcha izuụka gara aga na steeti Edo. O kelekwana ndị Edo maka ịhọpụta ya ke ugboro abụọ ree na gọvanọ Nwo. O kelekwara Chineke ibi eluigwe onye mere ya arịkpa ahụ ma ya ekwukwachi mmeri ya ahụ meriri ahụ egoshiri chi mmeri ya ahụ goshiri chi ndị Edo anwụ ha ekwuola ụka kwuchie ha ike anụkwanụ ihe ndị Edo kwuru chi na mmeri ahụ mere chi the great people of Edo have spoken and they have spoken loud and clear. Ọkpa ha chiri. O kelekwara onye isi ala anyị Muhammadu Okechukwu Buhari. O kele bubu maka ịnọ nnọọ chi INEC rụọ ọrụ nwụrụchie ya ike. O kele bubu maka eti ihe ọnụ makwanụ eti hụ aka na ya ihe gbasara ntuliaka elu ahụ emere. Chibubu ahụ emejiela ama ya ekele ndị ọrụ nchekwa ndị sekuriti ịhụrụ nnọọ chi enweghị nrụrụ aka ịgara n'ihi na ndị ọrụ nchekwa jidekwara ọtụtụ ndị mmanụ ndị chọga ime nrụrụ aka na he elekshọn ahụ makwa onye ka o jidere ichi steeti Imo ọsha ahụchi steeti Imo chiọkwanụ gọvanọ steeti Imo ahụ onye idile ya onye ọwụ sef amadara ahụ ọrụ ya mana oso ndị INEC edila bịara igie ịbịa chọọ ka erige ya elekshọn ma akpa ha emekpe oshi mee ejide ya wu onye ọhụrụkwanụ. So Obaseki ekelela ndị Edo kelecha ndị niile itila aka ya enwetakwanụ mmeri na ya wu ntuliaka elu emere na steeti Chairman of the Edo State version of the Campaign Council and Chairman South PDP Chief Dan Obi, Chairman of our party in Edo State, Dr. Tony Azegbami, distinguished senators, members of the House of Assembly, Secretary to the Government of Edo State, Barrister Osaudion Ogie, and other distinguished leaders of our party who are present. Chairman of the Edo State version of the Campaign Council and Chairman South PDP, Chief Dan Obi, Chairman of our party in Edo State, Dr. Tony Azegbami, distinguished senators, members of the House of Assembly, Secretary to the Government of Edo State, Barrister Osaudion Ogie, and other distinguished leaders of our party who are present. Gentlemen of the press, the great people of Edo State have spoken, and they have spoken loud and clear. We thank God Almighty and give Him all the glory for this victory. Thank you, President Muhammadu Buhari, for defending our democracy and allowing the Independent Electoral Commission, INEC, and the security services to perform their constitutional functions without interference. INEC and the security services have shown Nigerians and the world indeed that they are capable of conducting free and credible elections. Imanya brala no,
o deberela Itazidebrede otu ndọrọndọrọ ọchịchị APC ebeela akwa kwochi ndị eya ahụ maka ntuliaka elu ala anyị INEC nakwa otu ndọrọndọrọ ọchịchị PDP Chiamahụ mere nrụrụ aka na ntuliaka elu ahụ emere n'Edo kenyere Obaseki ikikere. Chiamahụ agahụkwanụ agba nkịtị. Chiamahụ a na-emena hemwo imega. Chiamahụ a na-emena hemwo mega iji mara hemwo ga-eme. Pastọ Osage Izi ya mụ ịkwanụ onye ji aha APC zọọ ya wụ ntuliaka elu ekwuola ya ha ahụchana ihe niile ndị gara na ya wụ ntuliaka elu ahụ chi ya ndị isi ya ndị stakeholders ya bịa mechaa nzukọ Chiamahụ ga-amara Dike Jọwụrịwa na Kejọtịrị Chiamahụ ga-amara ihe nwo ga-eme maka ya wụ ntuliaka elu chimana ugbulaka ka ya zurukwala ike ya ndị stakeholder ya nwechaa nzukọ tupu nwa na-amara ihe nwo ga-eme gbasara ya wụ okwe ntuliaka elu. Orejiela o Itazirejide n'anyasụ echi gara aga n'obodo Obosi ịnọ na kansụl Idemili North steeti Anambra ka ụyọ elu otu ogbugbo one story building ịdara kugbuo nwaanyị ọkụrụ nwaanyị iku nwa aka rịda azọfụtakwa na nwaanyị Owedere ahụ ere ọnwa 6 oku aka ụyọ ahụ dara nnọọ ma a na-ji azọfụta ga ọ dara kugbuo nwaanyị ahụ otu ihu azọfụtakwana nwaanyị Owedere oku aka agbọjikwana nwa ahụ n'ụlọ ọgwụ ịnọ na St. Edwards edọbakwanụ ozu nwaanyị ahụ n'otu ụlọ ọgwụ ahụ ọba nchekwa ozu mọchụarị ịnọkwanụ na ụlọ ọgwụ ahụ ewebe onye gbara ihe gbara ụlọ ahụ ijiri daa mana ya wụ ụlọ dara ugbo mmanụ azọfụtakwala ndị ọzọ ịnọkwa ya wụ ime ụlọ ọkpa Oshime na steeti Anambra. Orejiela Itazirejide ọsọ agbaala na Nnewi steeti Anambra ebe nwoke dị afọ 47 47 years aha ya ụkwanụ Emeka Ezimmadụ igburu mmanya ma gbuokwa ụmụ ya abụọ nga nwụrụ ahụ gacha ụra. Achị Emeka ahụ ụkwanụ onye nwe ụlọ okpere Sabat ịnọkwanụ ebe ahụ Nnewi ebe ahụ ọ chịkwanụ achị isiarị kpụchahụ ya mma o ji enwe isi mgbaka Chinọtụ fụrụ ya isi ọnọkpa nwoke ahụ ji jide kpara mma oge lee mmanya na ụmụ ya ịrahụgo ụra daa nwụọ mpọmpọ nwaanyị ya wụ onye ịmatafuru ya agbakwanụ ọsọ nwaanyị ya riri mbọmbọ ọsọ wụọ Ben Johnson achịla nwaanyị ya agbahụ na Ben Johnson o nwere ike Emeka ahụ nakwala igbukwala nwaanyị ya nwụkọ mana nwaanyị ya wụrụ Ben Johnson gbalaga naanị mmanya na ụmụ ya abụọ ka o gburu ejidekwana ya wụ Emeka. Aremma oge Feve isi my brother don't call him pastor, he is not a pastor. Also, I have Pastor Ize Yamu. Aremma Tony Ishikwa pastor Aremma Toneski Nebetukushi because of APC no winning. Agnes Obasisi of them have been disgraced at Edo. Gonzalez, congratulations to Godwin Obaseki. Edo people have spoken. Okorobe and Obi One Nation.
Which kind one will be Chinedu Obaseki? Na aha ya wu Chinedu na God dey lead am. Check well, you go know say that God dey lead am. Arema. Okoha Ochuru, Happy New Week. Anyam Odisha Abia State Governor is not doing well. Oh, so sad for that news. So Arema Ogefevo Gonzalez, the government of Abia have no brain. How can landlords pay government for their borehole? Obarara. Arema nonsense Wazurike Gazurike Arema Pinky Daleneshi Abia State Obarara Igbo Kweneshi pure intimidation against Abia people. Arema Kaniga Koni Eberetina Ishi. Oh my God, Ukoma, good luck. Hello, how are you? Thank you. And YouTube Lega Frank Tony Arema. Udenwa Ogishi, he's a devil in form of a pastor. Okay. Obarara. Atioge Udenwa Eleno, Auntie Anna, Ashimba Lagima. Osilo Charles Chris, our Ben Johnson governor is there, so nothing is impossible. Osita Liva Yosuji, Ishowere Pikine, don't know be Lagos, so Orema. Akachiga State Imo. Shida n'ọnụ ndị eji agbasala ya oji ịhụ Maazị Ogwuike okwuola shi ahụ enwekwa mmụọ ụlọ ya hụ kwuru shie na APC na PDP ahụrụrụ aka na ntuliaka elu ahụ emere na Edo n'ihi na akụkọ kọgashi na gọvanọ steeti Imo shie na ngo ga-ejema ụlọ ikpe na a ga-ejema Supreme Court na Supreme Court ahụ ga-ekpegharị yawu na ekpe yawu ikpe gbasara ntuliaka elu ahụ emere cha ga-anafụtahụ ndị PDP ikikere ma nye ya APC mana agọrọla ahụ ụkwụ n'aka nwụchi nwekwa mma aka chiga steeti Imo ewu ndị ahụ okwurukpa ahụ chenwehụ mmụọ ụla okwurukpa ahụ mana tupu eme ya ntuliaka elu nyeso mgbike dọrọ nwa aka ntị chee hụ mara kwashi ha hụkwa steeti ebe ahụ ha ga-abịa mmanụ ha agba fọt na-abịa mee ya erigie Supreme Court ha abịa mee hụ first ha ụkwa na steeti Edo to ha ụkwa na steeti Edo ọkpa ha shiri jejere ifuru enwere ha onyonyo ejiri ebe Osage imega kọlọ na-ajụ ndị polisi chele ha nyeso nwike imega na steeti Edo ashi ya enwere na freedom of association yashi ya enwere freedom of association but ele umega na steeti Edo na nyeso nwike one man squad ọbụla abịa kwekisha cheki onye wela na steeti Edo achịrị 300 policemen ejeje nye na họteelụ ya ịhụ sọ gbarara Arema Educhinko Eshe Orebikene, why you give my name to Obaseki? Chinedu is a very good name. Hosha Chineke duru Obaseki. OMG Godwin Chinedu Obaseki. Ehona Shaha Gerema Chinedu mo anywhere lead me I'll go. Common sense or common sense. Eshe Alhaji Imam Pastor, criminal politician with those dangerous Supreme Court government, Brighton do Wishishi Edo no be Lagos and Imo. Arema Magnus Amrachukushi, the Edo result comes Supreme Court or INEC final result is coming. Arema no get favor there wo Eshe that's true. Ekene owa. You must tell this man that went to Edo State from Imo State and who sent him over Chelsea begin answer us. Okay, man, thanks to Wike, thanks to American visa ban, thanks to Obaseki for not giving up like Ambode. And Ambode ko. Ambode Jimaya. They just don't know why you kill. Godfatherism. Bad. Mbang Friday, Abuja Med think that Edo is like Imo, where 999.9 are women. Okay, 99.9 are women. Or the Matonesk Nobeskishi Wike is a fearless man. Stamakus Pakishi, they try quarantine some Wike, but no way for them. Amadi Kingsley Showere Bikini Wike is 4-in-1 man. 4-in-1. Oh, what's what you know? The man capacity, the warrior. Ana kwanga ahụ Dino Melaye release kwa egwu
si osho mala ha ma hu ko osho baba cha ho na osho pikin ahụ ha ga na-akpọ hụ onye akpọ makwara ha osho baba ahụ na osho pikin onye isi kọmishọn eji ahụ maka mkpesa ya the head complaint commission ewukwanụ Chief Willie Amadi ụkwachi aka ya agba ekwuola chi enweghị ihe ya hụrụ njọ n'iwu ahụ emere na steeti Imo ka aha kpọrọ Administrative Criminal Justice Law emere na steeti Imo ka aha chinyere Hope Uzodimma gaa ya ugboro abụọ ikikere ịkpọchi onye ọbụla ọ chọrọ ịkpọchi na steeti Imo. Willie Amadi ikwuru chi iwu ndị ahụ nọcha nnọọ na steeti ndị ọzọ chieme n'iwu ndị ahụ ewenye gọvanọ ikikere ahụ mana ke steeti Imo etibe ya ọnụ ọchị ihe mekwa na iwu ahụ ijiri nnọọ jijere kpa ahụrị na steeti Imo ahụ ịkpanwo shiri dee hụ chikpe shide ya aharịhụ mma ọchịkpe shide ya iwu ahụ uhe kọsụga nsogbu ahụ. Willie Amadi kwuru chi emere iwu ahụ iji kwụsị mmekpa ahụ na mmagide eji amagide ndị erube ogo ewu ndị mkpọrọ nakwa ndị isi arịhụ mmagide eji amagide nwụ na ntaramahụhụ eji enye nwụ chenwe uduru ihe mmanụ ga-eme uduru punishment eji enye ya tọchọ a na-atọchọ ya shi iwu ahụ ijije kwụsị ya na onye erubekwa n'oge ije mkpọrọ aga akpụ ya mkpọrọ gọvanọ nwere ike chi mgbadomagodunu ya nga mebidomania for 1 year nga ọdomania for 2 weeks nga kọla gọvanọ chọrọ ma onye isi arị mma chọọ ihe mere ekwo mee ya iwu ahụ chi ebe nsogbu nọkwanụ ugbo eshiri dee ya iwu n'ihi na iwu ahụ Abraham bịa dee chi any person ọkpanwochide ya chi gọvanọ ahụ nwere ike ijide any person mana ọwụkwa na any person ewuhe onye mere iwu ahụ imere dere onye mere iwu ahụ chi gọvanọ ahụ ga-ejidefu ahụ nwere ike isi jide any person inwere unsound mind ya wee onye isi arị mma ma ọkwanụ persons under the age of 17 ịkọmitiri crime chi gọvanọ nwere the power isi jide onye ahụ ditenie ya ka ga mụọ ụlọ o nyere laịsensị irilizi ya mana ndị beziri bebe dee dị iwu abịa dee ya chi gọvanọ ahụ chi any person ịdara iwu ma wee any person imere ọlụ o mere gọvanọ chọrọ ijide si ahụ nwere ike jide hụ detain ya ahụ as long as he wants. ọrịa mma dị iwu kpa ahụ nwochide ya na steeti Imo section hedoga nkuko na-awụ section 485 hedoga problem na steeti Imo hedoga yawu problem section section 484 of Imo State Administrative Criminal Justice Law provides that where any person is ordered to be detained during the governor's pleasure, he shall not withstanding anything in the Imo State Administrative Civil Law. So, ebe nsogbu nọ na ebe ederechi where any person is ordered. Asho kwesịghị iwu any person. Chihe kwesịrị ide nga ahụ where persons or any person of unsound mind or underage that is not up to 18 show ihe kwesịrị ide nga ahụ mana mgbe ejeje dee ya any person any person na-edekwa na ị nwere ike wụrụ that any person maybe ga-ekwuo gọvanọ shi jee jide ya ana jide ya shi gọvanọ shi enwe onye ga-grant ya bel ma ya wụhụ ya
And Ajuma governor, why? Governor Shingba Jelenu na section 484 of Imo Civil that law, Civil Administration Criminal Law. Chinu hule ya, oshi any person ya ho chori ijide ya, ho nwere ike ijide ya. So I help people mega advocate na chi okweshi he kweshe. So I know section 485 for article 1 kwushi enacts that a person detained during the governor's pleasure may at any time be discharged by the governor or license, which is said license in by the governor on license, which said license may be in such form and in such conditions as the governor may direct. So ya uhewu he contradictiga destiny. Akpohu ha aha ndị me na yawu iwu. Yawu ndị isi gbakara, ndị nwere isi mgbaka, ị ga commit crime or we committed crime. Ọwụkwanụ an underage person committed crime or ndị elega anya na destiny. Mana ejehu jekpo ndị aha nwede any person nga ahụ. So any person can be you, any person can be the speaker, any person now who governor can ask them to arrest the person and detain him. So uhe ekuga oku submit ememakwa n'okwu besha correct yawu the mistake. Ekwu n'okwu besha correct yawu the mistake correct. Ka harakwa n'inye mmanụ ike ya la steeti eyi. Arema Paul Ozemela Tiegbu Ebolachi. Happy New Week. Collins Muzishi, the law is just a sabotage. IPOB movement. Okay, show against IPOB movement in the state. Arema Gonzalez issue already picking help people goes by their names. Godwin Okpa Oshi Dennis Ndewo. Is Lizzie Chimamanda nice Ndewo Eberuola? You are highly welcome. You're highly welcome. Na okwu gbasakwara otu iwu na akaga ka ụka ya akpọga Administrative Criminal Justice Law. Usoro aka chiga steeti Imo ewu ndanye Prọfesọ Plastic Njoku ekwuola chenwekwa ahụ ọjọọ nọ na iwu ahụ emere na steeti Imo. Chenwekwanụ ma iwu ahụ inyere Hope Uzodimma ikikere ijide onye ọwụla mọọlụ oji chọọ na mmasị ya. Ọsha ahụ ndị otu ndọrọndọrọ ọchịchị PDP ahụ ndị parịga akụkọ ụwa na-aparịga akụkọ ụwa chi Hope Uzodimma ahụ na chọrọ ịwụ nna m ọha na steeti Imo. Chinuhu letuo nwu anya chi ahụ nwoparịga ahụ iji laluo aha ọchịchị steeti Imo. Chi Hope Uzodimma ha enweghị mmụọ ụlọ ọpụ obi imegide ndị steeti Imo. Shọwụdị Hope mere iwu ahụ cha ha wụrụ akwọ ndị omeiwu mere hụ were ha sign ya cha ha enweghị onye ọwụla chọrọ imegide chahụ ndị Osochiegbu ndị gbaga Hope Uzodimma na-eme ka achịcha na-apụ na steeti Imo. Arimeduchinko issue the better. They better do that. Orema. Magnus Samrachukwu, the fear of U.S. visa ban is the beginning of freedom and is the beginning of free and fair election in Nigeria. Collins Igozie issued the law is directed to witch hunt IPOB members as directed and instructed by his masters. Orema, we know they will say IPOB people are mentally ill. Good day, Louis. He want to put all his criticisms in prison because he know that Imo people never voted for him. Chidera Chukwu Emeka Ishi, how fine guy. Ishi, who changed the law? Why can't you bring the persons to court? Because this is fraudulent act. Where is EFCC
that is looking for Yahoo boys. Where Yahoo boys? Where Yahoo men's? If in Douglas House or in Ntuli aka elu echi gara aga ndị steeti Rivers nabara gọvanọ nwụọ ewu Nyesom Akwụshalụmọgụ Wike aka o jechara nwee mmeri ya lakpu mgbe o ruru na steeti Rivers nwa anabata ya dịka onye eze nwa agbakọ nnọọ na ọdụ ụgbọelu steeti Rivers chere Wike echere a na-agụ egwu nna ya eme nnọọ angashi ezigbo prezidenti yoga ya Wike ka nwobere abịa ewekọ maka oshi Rivers jee ọgụ na steeti ọzọ ndị steeti ya akwadokwa ya n'ọgụ ahụ o jere ya ayọkwa weta mmeri so nwa abịa nabata ya rịta onye eze mana ka echi gara aga ma gọvanọ anyị yọrọ ọ jighị ụkpọ ahụ jejere kama ndị mmadụ vidio ga ya chiga ya ọchị na-achị ya welcome sir. Ọ gbara Home of joy. What's up? Take a picture. Ahụ ma Akwụshalụmọgụ wile echi lee mammoth of crowd gadara na-ewe kọmunyo ọwụdịsha ya zọrọ the election. A na-ahụ ọka na free station onye isi nkwọcha na-eje ọgụ okwute famalụ ka o si kwado N'akụkọ egwuregwu na Satọde izuụka gara aga ka otu egwu bọọlụ Everton ka onye isi nwa Carlo Ancelotti irere ọkpụ goolu 5 chara acha gbagbuo otu egwu bọọlụ West Bromwich Albion ebe Leeds United ndị ke Liverpool kopịara jikwa n'ọkpụ goolu 4 gbagbuokwana otu egwu bọọlụ Fulham United ebe otu egwu bọọlụ Manchester United nọ na Old Trafford
otu egwu bọọlụ Crystal Palace ewere ọkpụ goolu 3 merụọ Man U afụrụ 1 merụọ Man U ahụ ebe onye Man U rere Wilfred Zaha ịnọkwa nnọọ nyekwa Man U goolu. Arsenal anọrọkwanụ oyi ọnwụnwụ Emirates Stadium were ọkpụ goolu 2 merụọ West Ham United ahụ na ka akpọrọ London derby ọkpa oshi jejega. Ebe na Sunday otu egwu bọọlụ Southampton United nọ n'oyi ọnwụnwụ otu egwu bọọlụ Liverpool Tottenham ka onye isi nwa Jose Mourinho dos Santos Felix abịa were ọkpụ goolu 5 chara acha. Southampton afụrụ 2 jiji merụọ Southampton ahụ ebe Newcastle nọ oyi ọnwụnwụ Brighton ewere ọkpụ goolu 3 asatafụhụ 1 merụọ onwe ahụ. Chelsea nọkwa oyi ọnwụ nakwa mmiri Stamford Bridge. Liverpool eshi ebe nwoji ebe kpọrọ Sadio Mane onye Senegal. Mane ewere ọkpụ goolu 2 Chelsea asatahụ 1 kwatuo akwa mmiri Bridge Stamford ịnọkwarụ na London mba England. Stamford Bridge Kepa ndị Chelsea adaba ya ime nga ọ nọ ezuzu arịga. Kai Havertz anọrọkwa na-agbarịkwa otulu obori agbarịkpa ọkụkọ aka ha aka ịchọrọ ịnwụ anwụ ebe Timo Werner nwụzụkwa na ọhụrụ ejikwanụ ihe nọ ya ime rịkpa ọdọ akwara 1 penalty tupu Jorginho rie ya penalty. Leicester City anọrọkwanụ oyi ọnwụ were ọkpụ goolu 2 Burnley sadafuru 2 were ọkpụ goolu 4 Burnley sadara 2 jiji gbagbuo otu egwu bọọlụ Burnley ọkpọ oshiga na mba England. Na amamaka German Bundesliga mba Germany FC Union Berlin nọ nnọọ oyi ọnwụnwụ Augsburg ewere ọkpụ goolu 3 Union Berlin afụrụ 1 jiji gbagbuo onwe ebe Cologne ịnọ n'oyi ọnwụnwụ Hoffenheim eshi ebe nwa ochie Hoffenheim ewere ọkpụ goolu 3 Cologne afụrụ 1 2 jiji gbagbuo onwe ebe Frankfurt ịnọ oyi ọnwụnwụ Bielefeld agbanwe 1-1 nwa ewere 1 point ka ọzọ fọrọ ịga mmiri. Stuttgart nọkwa n'oyi ọnwụnwụ Freiburg ewere ọkpụ goolu 3 Stuttgart nye afụrụ 2 Freiburg emerie. Werder Bremen nọkwa n'oyi ọnwụnwụ Hertha Berlin ewere ọkpụ goolu 4 Werder Bremen enyekwa n'otu ya 4-1. Borussia Dortmund ewerekwanụ 1 goolu gbagbuokwanụ Mönchengladbach. Borussia Mönchengladbach ọkpa oshiga na amamaka iko ndị mba Germany ọkpa oshiga na Germany na La Liga kwanụ ọ gbarara na La Liga. Real Madrid gbara 0-0 taa na amamaka iko mba England otu egwu bọọlụ Aston Villa ga-anabata Sheffield United ebe Wolverhampton Wanderers ga-anabatakwarụ Manchester City ọkpa ochere. Na Italian Serie A AC Milan ga-anabatakwanụ Bologna taa na ọrịmọnwụkwe Temple FC beat Chelsea. Liverpool FC beat Chelsea, that is why. Ọrịmma Ekene wee say Liverpool is full in your mouth, sorry. Hey, Gonzalez, Eshe, one day Wike will win as president. Stamaku Isowore Pikin, come and join us in Liverpool for what? Why? Oh, blues for life, blues for life, blues for life, blues for life. And Toneski Isowore Pikin, show us your governor when he came back from Edo. Apolo that. Oh, John Ogadin de money if you do. And the video, Lebangoshi, a mega camera. Paka, onyo. Enwe ke doma furu kamera ya kpa video onye ọla aka nwụnụ che lekpado he ndogo ji video governor no oge ko nnu he ọsọ ala gị phone. Teresa Ishiwike the warlord Teresa Nneka Kubo Bernard Obinna Odechukwu isi ụzọ dị mma ọ dị njọ
Barney Penny say, good man never hide. Please show us backyard governor. Sparkle, AC Wike is a fearless lion, which he said it's that he is not afraid of anybody. He said it that he's not afraid of anybody. Toneski AC Wike shows that he's a great man. Florence Nkechishi, how are you doing today? You are just coming. Ogechishi Obaseki Chinedu Godwin defeated double godfather Tinubu and Oshomole. Oshime Educhi Nkushowore Pikene join for dinner now. Okorema, where's the dinner? I'm ready for the dinner. Mune Chineke Chineke ji chọọ m ebe ka m gbachikọ ya na hụ anyị ma akọla gị akụkọ kịta. Asị m ya rela onye ukwu mmadụ ịkwanna onye nta mma onye anyị hụrụ taa ka anyị hụkwa ya echi. Chebiri m echile ma ọ ga-eji nkeji 12 gafee elekere 11:20 AM. Dam ge apụlaga kondo ọzọ gbara ọgbụrụgbụ kpochire je kpochidebere na kwakpa ọsọ shi gbaa. Asị m ya rela onye ukwu mmadụ rela onye nta mma. Aha m ka akwa ha Maazị Uchehara Prince Chima, the counselor that Owerri Pikin. Ka Chineke jike niile gọzie Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. I love you.